Mwa bo Sofia nwezi Igbo Nwokori na asị gị ife abụ Ugwumba. Ndewo. Adatu ise hina itofe. Batara na onye furu ya ma enthusiast. Mana ko njo bo fodo ga ba afuka geto ati kedo onye bu ya. Ana-ekwu ya na-akọwa kwa ụbọchị. Maka ndị magị nya ha magị nwere ike etofe ha ndị magị. Nyo dịkwa makwa uru na ya kọwakwara ndị ọfụ na agbagotana. Afa m Chika Ọkpala. MON. Eji Chief Zebrudaya Okorigwe Nwogbo alias 430 wee mara MON without EY. Oiwe ka bụ kwanda ya. Oiwe ka bụ. EY ya na-egwu okwu ngore to setinye to. Onye ọrụ ka ga-ajụbazi maka na atụwapụrụ nya bụ oyibo ma ọ bụ Igbo nsụrụ asụ. Unu asị ọzọ ka unu sochie ike mana gọọmenti aja emezu nkwa ha kwere. Omeme nke ha kwezuru ya ka aka na na-ebe n'ọna mana ndị Igbo anya gbawa m aka. Wanya gbawa m aka maka ọ bụrụ na gọọmenti eweta ndị Igbo ga-eweta EY tinye wee kụjuo m obi. Ihe na-eme wee na-enwe ihe ọ chapụ ihu ọrụ sụbakwa Igbo na ijide omenala Igbo abụrụ ọrụ dịla ofu onye. Ọrụ dịrị onye ọbụla bụ nwa afọ Igbo. Egwu ọsọ ka mmadụ na-abụ okwube eso ọsọ mmadụ na-abụ ọ gaghị enwe isi ọ gaghị adị ire. Onye ọbụla ọrụ dịrị nne na nna nwa gị pụtara n'ụtụtụ esụbalị ya Igbo o jecha akwụkwọ bata iji Igbo nabata ya ọ ga-asụ Igbo ọsụọ n'ụlọ akwụkwọ ọsụcha ya nata ọsụrụ Igbo mebe omume omenala Igbo ịkọwagasịrị ọ bụ ihe ndị a na-eme n'Igbo ọ bụ ihe a na-eme n'onyonyo maka Igbo igosiri ya si adị ka ndị bụrụ si ede dị ka ndị be anyị si ebi. Kene ndị Igbo na-ene anyị. O na-ekwetu ka isi kene ya. Kene ndị Igbo na-ene. Ngwa kene ka mma n'ụlọ na isi kene ka mma ka o si ọnụ wee kene ya. Igbo kelenu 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 Igbo mmanụ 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 Igbo kwenu kwezuonu ọtụkwa ya. Nwa afọ ọbụla bụ onye na-asụ Igbo ga na-ele Ugwumba daalụ. Akpatụkwala TV aka afịa nga ọnụ lele Ugwumba abịa bụ nke mbụ.